There is God. Chai! Eh? You only you waka come. Why are you running? Why running? Why running? Why running? Why running? Why running? Why are you running? Why are you running? Why are you running? Why you go run? Why you go run? Why you go run? Why you go run? This is your car, Eva. So this is your car. Idiot! Mmanya, excuse me. Madam. Mommy. Kpali onwe gị o. Kpali onwe gị na tisi lewe agbọbịa dị ka m na ana anya bịada anya. Nwa ọhụrụ ka m na-elewe ya ekele esi ji akpọ madam. Don't call me madam again. Nwa m amaghị WhatsApp WhatsApp gị eme na expire amaghị Okay, WhatsApp. just calm down. What is the problem, madam? Oh my off. Eh, nsogbu. This anụ ọhịa here, this anụ mpambo wey dey here. I see am for road o. I dey my own dey waka now aga reach am. Anybody wey know me for this this Ago Palace, we know say me I no dey look for trouble. Ihe gwagwagwa ka m ga na-ese ebe ahụ. Cool down. No problem. Let me hear from her first. Cool down. What is the problem? Everybody know say Madam? me, I no dey find trouble. I dey go on my own. That leg no good, no be say I no sabi wetin good. Continue. This man see me for road, he do pam pam pam. Nwunye gị ma turn no. Nye ya nye ya rịtụ mmiri anya, he look attractive. Small, no be say he too much attract. He say, I give you a lift. Nwunye m aka ga n'ime moto. Mgbe a na-emere, he carry me go bịa palọ. Jụọ m took what you want. Ihe ọbụla atara aka m tukuo. Asị m nwa mgbe m nwa ṅụfee ya efe. Otu nwere one bottle, m ṅụọ five bottles. Mmịta anụ m ata anụ taa ya esesesli. Jesus. After chopping the meat, he said, let us go, let us go and tangle. Nwunye m ka ịganụ na moto chema tangle wa another place a ga-aga ha akụ ngwọrị. I followed him. Getting to EUC hotel wey dey for Ago. I say he lodge there. I say for EUC wey dey for Ago, Divine Estate. Say I know there na ebe a ka anyị na-akụ ngwọrị every time. I zoom into EUC. With obi ọcha m o that something good will happen. Maybe I gaji ikpe ekpere ma ọ ka ọ ga chọọ ego na room ọsọ lodge lodge chọrọ m ego sị m tikwa ga lawa. I climb up. This nwa beef nwa bingo na-ada arụchapụrụ ya makpụrụ na bathroom. 2 seconds ọsọ na-ahụpụta. O were leghachi perfume gbaa shọ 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 na-achịsasị ngwa ọrụ n'ime akpa. Ewepụta paket nke edeme wepụta ude nke edeme achịpụtasị hanki hanki ọ chịpụtara zuru 10. Nna sị onye ọwụ onye ekpere ka ọwụ ndị na-aza akawo ka ọwụ onye pukumikwi ka amadụ m nke ọwa awụ m nọkwa nwayọ ịma na adị You dey very smoke clever. Igbo? They be good, I just stay like this. They were out anya na-elu ya. Ọsị m pull off. Mụ na m nkaja si a pull off adị m anọ na pull office. Ele ihe m na-epululu off. Mmi pull off ebido ọrụ. Nsị ihe anyị na ọwa ọrụ ugbo ka ọwụọ m. Anyị bụrụ ọrụ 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 timbom. Wetin I dey pull off? Eh, bịa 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 old lady. Eh, cooperate o. If you don cooperate, erie m gị vam vam vam. Nwunye gị ụjọ abịa m. Mgbe m na-emu n'anya ote ya atụrụla tọwel ya tọpụ. Lekwe nga eke nje aba agbọtụrụ ote emeke gị isi ote. Eke na-efe isi saa nne m eke na-enwechi kama this snake no go swallow me kama ọ ga-aswallow m Chineke akpọ m na ya na-abụ ọkụ nwunye gị m take ya kọba kọbụ ote m siri gbatụ step na ọha mara Chineke ahụ m aga chọọchị gị ịtụ mma mma nga na nke pastọ Favour na m aga tọ o ele aha chọọchị wa Adoration City ka tọrọ Chineke mma mma iwu lion Chineke akpọọla gị ọkụ. Ikwuchego. Ekwuchala m. Ikwuchego. Idiot. Nwanne. Agwa sị na oke akpara akpa n'ozi ka eji agwụ ya. Yes. Nke ka si ebute nwa outside, buru ya bata. Si ya ka anyị gaa hotel. Abụtezie hotel. Gị ka na-eme na hotel nna ahụ. Kọsịgo gị bọọlụ. You wan chop your mama onye ọgwụ ego. Just calm down. Madam, do you know you're trying to get me upset? This not about, but from what you are saying, you are getting me upset. How? If I'm correct, wait. If it's somebody on the road, a man you don't know, ọ kwụsị moto gị ịba, Mba aga. sị gị lift akwa ya. Normal thing, Chineke kere ụwa sị onye ọbụla nyere ibe ya aka. Enyemaka dị n'ahụ onye nwaanyị No ekpe problem. ekpere. No problem. Just listen to yourself. No, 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 no problem. Ọ sị gị were one bottle, gị were five bottles. From what you said. Mgbe m nwere ọbaga mba, ọkwa nna anyị ya na-asị m tukọ ọnụ, tukọ ọnụ, m na-etukọ ọnụ. Jesus Christ. Then o nwere gị anụ, ị tara ata. Atara m ata. Then ọ sị gị na ọ lodge na EUC hotel. Ị kwere ekwe? EUC. No, no, no. Ọ sị m na ya lodge na EUC. Yes. Ọ wụ ebe anyị dị bụ mgbe aga aga. Ọ most people kpọrọ m bịa nga ọha dị ha kpọpụo m na ba. Sị m took what you want, m took m tụọ ka m akpa m eju. Nche ma ọ bụ Samaria. Ama m na ọ wụ devil reincarnate, ọ wụ ihe onye a, onye a devil reincarnate. Ọ na-ele m ka mkpụrụ nwaanyị ada n'ime Ị ga-ebu nne gị, apa m sị ga-ebu. Madam, madam, wait, wait a minute. Ị na-ekwu okwu too much. Let me understand you. Ọ bụ n'ụtasị ihe ife niile n'ụtasị. Ọ sị ka aga na EUC hotel. Mgbe ị na-abata bụkwa signboard. Agwa hotel ka e dere ya. Ka ha na-eme na hotel. Hotel m ga na-eme comfort. Gị gbara gara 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 ike gwụgwụ gị baa aga. Aṅụ mme na hotel, egwu mmiri na hotel. E nwere ndị na-abịa eme chọọchị meeting na hotel. Ọ dependịrị ihe ibere eme. Hotel n'ime room. Madam, madam, please, from what I am understanding, ihe an agreement. Gị na onye mere O agreement? mere nke ya, it is not for you to fulfill your own part of the Agreement agreement. is No, no. Aka ọnwụ ga-akwọ gị, aka ala ili akwọkarịa gị. Mụ na gị na-eme agreement. Anyị ala. Madam, let me tell you. Iwe onye first Let me property tell hall. you. No, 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 no. I told me here, this is a man like me. I know what he's feeling. Better, iwu bird of the same Who's feather. so bad? You can call me any name. Iwu bird of the same feather, ma ihe ga support Don't insult me. Don't insult Abụ me. iwe insult nyere nwe gị, Chineke kpọkwa gị. You know what? People are watching reggae. It is time for you to play and dance the blues. Eh. We are about blues now. Can you come? Anyị gbagara Very ejije. simple, my guy. Eyiri nke eyiri nke What are nke you eji asụ. possible to? Ọ ga-abịa ịgba m blues n'elu. Ị ga-agba nne gị blues n'elu. Mụ na gị onye tụrụ ibie. Chere, So chere. so wait, wait, make I ask you question sef. So if I open ngwa mmeghere gị ụlọ ọnwụ m ga-ekekpu n'ime ije. Ọnwụ ka ị ga-aba aga burial ground ka ị ga-amakpuru n'ime m. Ụjọ ga-atụ gị. Ọ dị ya like me ka ị ga-amakpu n'ime m. Lekwe gị lekwe ala ili. Chineke ga-abụ gị ọkụ. Ọ kpọọla gị You're akpọ. very stupid. Ọ kpọọla gị You're very akpọ. senseless. Ka. Chineke kpọrọ gị ọkụ. Ọ kpọọla gị akpọ. Kpọọ onye mụrụ gị So n'ụkwụ esi after amụ gị. eating his money, after taking his drinks, you now know that you're an old layer. Even even layer. It's not if I want other girls in the street. We have younger girls. But why we come close to you is because oh no, I'm my hair, man. The older the sweeter. Yes. Oh, I, what are you saying? The older the sweeter. Go inside now, make this man happy. The older your mother, the bitterness your father. Oh yes. The older your mother, the bitterness your father. If you don't know older and bitter. Lapa aka ahịa gbasapụ aka chọọchị. Ekwensu ọdụ ogologo. Most few people eat. In fact, mmadụ na-ekwe mmadụ ihe hapụ ịna ya ego. Why must you take? Why is it that anytime you do something for a woman, you must collect something? Can't you do something free? Can't you render help? Chineke sị gị, freely I give and freely you shall receive. Because you give me one bottle of drink, you want to eat me, then take care my destiny. O nwesi ike ịwụ ọkụ. Ebe akwụkwọ nsọ ọsọ, ngozi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ha. Na ṅụrụ mmanya ga-awụ ha na nsogbu ụzọ gị. I am a decent lady. Is it a must that whenever a man gives a woman something, you must collect it in return? The Bible says, freely I give, and freely you shall receive. You give something freely without expecting anything in return. Onye na-akwụ ụgwọ bụ Chukwu. Because you give me drink and you want to collect my destiny. Ọkwa nne. The reason God no dey bless most of you young men of this day. Anytime you render help to somebody, you want to collect your own glory in return. Can't you help somebody without asking for something? But you must really need them before they matter in your mmanya. One bottle of drink, drink wey no even cold. Why say make I manage am for you? Na you find your now go solve mmiri. Lapa aka ahịa. No, come and enter. Come and enter where you go go. Stupid thing. I don't know why most women Left are to me. idiots. Ị ga-emecha mmadụ ihe ọma, ọ bụrụ na akwụkwọ ụgwọ ọbịa Bible. Ụgwọ gịnị ka nna Nonsense. ụgwọ gịnị ka nna akwụgo? Ị maghị ihe ị ṅụrụ? Arụ na ngwa ụlọ elu. Do you know what? Do you work for me? I am done with all this situation, my brother. Hmm? Take what belongs to you. Okay. Violence. Violence. Violence ahụ ga-ewu. Ị ga-arụ na violence. Don't come close to me. Don't come close to me. Ị ga-erikwa ọnwụ. A ga-erikwa ihe ndị ya dị n'ahụ. Don't come close to me. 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 No, no, no. Ah. Ah. Go bad, yo.